bụrụ osisi nkwụ. Ihe ndị esi n'osisi nkwụ enweta: eji ya eme nkụ, eji ya eme oche, ejikwazi ya eme osisi, akwọta osisi eji arụ ụlọ wee dịrị gawazie. Ọzọ abụrụ azụ akị, ntịchara akị, eji ya mere nkụ eji esi nri, bụ azụ akị. Mkpụrụ akwụ bụ nke esi na ya enweta mmanụ, esi na ya enweta azụ akị, esi na ya enweta ude akị dị n'ime ya, etie ya nwetakwa ude akị. Ejikwazi azụ ya emekwazi nkụ. Ọzọ dịka ya bụrụ ogbe isi akwụ. Ya bụ ibute akwụ, gbuchasịa ya, gbuchasịa akwụ, osisi ya ahụ ị ga-etufu. Ejikwazi ya eme ncha. Enweghị ihe si na nkwupụta na ana n'iyi. Eji ya eme ncha. Ọzọ abụrụzie ogiri akwụ. Mgbe a pịchasịara mmanụ, mmiri ahụ a na-awụfu, iwunye na akpa hapụ ya ofu ochi, fụ na mmiri nkịtị ya abụchapụ. O nwere ife n'afọ n'ime, apịchasịa ya, edebe ọkpọ eji emekwanye ọkụ n'ala Igbo. Ya bụ obere nke a kịta anụnwa ya egosi anyị na nkwụ bụ n'ezie oke osisi, nnekwu osisi n'ala Igbo, maka na nweghị otu ihe si na nkwụpụta na ana n'iyi. Nwekwazi ihe ọzọ ị maara esikwa na nkwụ enweta, depụtara anya n'akara nzite ozi ka ọ dịkwanụ.